Hello, ụmụ m. Nje ka unu mekwenụ. Ka ihe anyị ga-eme n'ụtụtụ a, gịnị ka anyị ga-eme? Ọkụkọ. Kedu ụdị akụkọ? Ụdara. Ụdara kwue. Gịnị dị? Unu chọrọ ka m kọrọ unu akụkọ iro? Okay, pii. Ya. Pii. Ya. E nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị anyị na-ege ntị n'ụlọ ife na-ekwu n'ọdị mma n'ọdị njọ. Otu ụbọchị, o nwere otu nwaanyị na di ya wee mụta nwa ahụ wee na-eto. Mama ya na papa ya wee pụwa, ha wee jee njem. Ha na-alatawa, ha wee nwee nsogbu n'okporo ụzọ. Otu a ka ha si wee nwa wee bụrụzie ya nwee nne nwee nna. Gịnị ka a na-akpọ nwee nna n'oyibo? Sie ya ike. Ọfa na ya bụ nwee nne nwee nna. So nwa abụrụ na nwee nne wee nọrọzie ya na nwunye nwanne mpi ya wee nọrọ. Ọ na-akpụ ya nwunye nne ya. So papa onye ọzọ ka o jiri wee mere mpa. So nwunye mpi ya ahụ abịazịa, osicha nri, ọ ga-enye ya nri ọfụma, ọ na-ezi ya ozu na-emegbu ya. Nwa wee jee wee kụwa mkpụrụ ụdara. Mara na ihe bụ ụdara? Gịnị bụ ụdara? O wee kụwa mkpụrụ ụdara nakwa ịmanụ cherry. Ọnya maka o ji wee jee kụwa, wee bịa fụba ụdara wee na-eto. O wee ruo otu ụbọchị, nwaanyị a wee sisie nri wee jụ na ọ ya enye nwa nri. Nwa a eriro nri. Nwa wee chesịa sị ka ihe ya ga-eme. O wee jee kwuru n'okwu ụdara. Ọ na-agụ egwu a: ụdara m pụe nda pụeru nwe nne pụeru nwe nna, nwunye na m zụta ụdara n'afịa, ọlachapụ nwe nne, ọlachapụ nwe nna, elu ụwa bọrịrị, onye nọsi ọ na-aba. Ụdara wee bido wee na-eme. Chineke na-egozi ụdara, ọ na-eto. Everyday o jee n'ukwu ụdara na-agụ, ụdara na-eto. O ruo otu ụbọchị, owo n'anya na ụdara etochana. O wee bịakwa wee bee akwa dịka ekpele. Akwa dịka gịnị? Ekpele. Akwa nwa na-ebe bụ ekpele ọ na-ekpelu chi ochie ya, Chineke. Ọnya ka ọ na-ekpelu. O wee tie: ụdara m mịa, ụdara m mịa nda. Unu ga na-asị m nda. Ụdara m mịa nda, mịa mịarụ nwe nne, mịarụ nwe nna. A na-akụsiri na ya ike. Nwunye nna m zụta ụdara n'afịa, ọ lachapụ nwe nne, lachapụ nwe nna, elu ụwa bọrịrị, onye nọsi ọ na-aba. Ụdara wee bido wee meme gịnị? Ụdara amịchana. Ụdara wee bido chaa. Ụdara wee anyị gụọ ụdara ncha. Anyị mara jọmpụ, ọ bụ otu ọgwụkwọ ụdara anya chaa. Ụdara bịa chasịa, ụdara wee bịa dawa. Mgbe a ụdara dawaziri, ọ na-atụtụ ya na-ebu ya na-ele. Nwa ahụ etoo na ịbụ ihe mmadụ. Otu a ka o si wee mee gịnị? Wee were ya wee kpata ego. Kedu ihe akụkọ a na-akọwa? Ka ihe ịghọta na akụkọ a? Gụọ anya maka ka ihe ịghọta na akụkọ a. Ọ dịrọ mma imegbu mmadụ maka ịmara onye ga-abụ eze. Chidera, ka ihe ịghọta na akụkọ a? Ka ọ sụọ Igbo sị m Elen. Amara ọdụma ka mmegbu mmadụ. Yes, ọ dịrị mma ka mmadụ emegbu mmadụ maka ịmara onye ga-abụ eze echi. Amaka, ka ife ịghọta na akụkọ a? Ọ dịrị mma ka imegbu mmadụ ajọka. Anyị wee na-agwa ndị na-ege anyị ntị wee na-asị, biko, ọ bụrụ na ị na-emegbu nwa gị na ya bi,